Bịa ka m ka ndị na-ese. Kedu arọ na ka ị dị? 14 years. Kedu ihe ị na-ese? Na-ene m anya anwụrụ na gị n'ọzọ? Na-ene m anya anwụrụ na SK gị n'ọzọ? Na loud. Kedu ndị na-ese ọsịsọ? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara, bụ nke na-egosi ebe ndị ọrụ nchekwa obodo jidere ọtụtụ ụmụaka na-enwebeghị ihe ha ruru, mbụ ụmụaka ka dịcha afọ 12, 13, 14, bụ ndị nke ejidere ebe ha gara izu ori. Kedu ihe ha gara izu? Dịka ha si wee kọwa na ya bụ ihe onyonyo, na ọ bụ ori osikapa ka ha gara izu na be mmadụ. Mana ọ bụghị nke ahụ bụ ihe mere m ji wee na-eweta ya bụ ihe onyonyo, kama ihe kwanyere ha n'izu ya bụ ori. Ha bụ ụmụaka niile ndị nke m gwara gị afọ ole ha dịcha ugbu a, bụ ndị onye nke a jụrụ kedu ihe ị na-ese, onye nke a sị na ọ na-ese anwụrụ, na ọ na-ese SK, na ọ na-ese kolos, na ọ na-ese nke a, na-esekwa nke ọzọ. Ụmụaka na-enwebeghị ihe ọbụla ha rụrụ. M wee sị mba, na ọ bụghị sọsọ mụnwa ga-ahụ ya bụ ihe onyonyo, kama na aga m eweta ya ka unu bụ ụmụnne m ndị Igbo soro m nyoo anya na ya bụ ihe onyonyo, maka onye ọbụla ahụ nke na-eme n'obodo ugbu a. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ụmụaka dịka ndị ọrụ nchekwa na-agba ha ajụjụ ọnụ. Ka m bịakwanụ. Alright. Ụmụazị niile unu na-ele anya ebe a kịta, banye ji ọnụ ba na-ekwu. Amara mma nwazikwa onye bụ ụmụazị na ya, mana onye kwuzi anyị malụ. Bịa nna kedu afa gị? Chiemeli onye? Arọ ole ka ị dị? 13 years. Okay. Kedu ihe kpata iji nọdụ ebe a? Unu je bọọ ya ma na Abuja jee zuo ori. Ka eku nsi wee jee? Unu ma fence. Ị na-ese ihe ise? Sọọsọ anwụrụ ka ị na-ese. Ka ihe ọzọ ị na-ese? Ị na-esole SK? Chiemele na-ese na SK? Sọọsọ anwụrụ ka ọ na-ese. Very good. Nke bụ nna ya, ị na-esi ihe ị na-ese ese. Bịa ka m ka ndị na-ese. Kedu arọ ole ka ị dị? 14 years. Kedu ihe ị na-ese? Na-ene m anya anwụrụ na gị n'ọzọ? Na-ene m anya anwụrụ na SK gị n'ọzọ? Na loud. Kedu ndị na-ese ọsịsọ? Very good. Ị na-ese anwụrụ, na-ese SK, na-ese gị n'ọzọ? Ị na-ese loud and colors. Very good. Nna kedu afa gị? 12 years. Ị na-ese ihe ise? Ka ị na-ese? Na gị n'ọzọ? Na gị n'ọzọ? Ị na-ese anwụrụ, na-ese SK na loud. Kedu afa nke gị? Kedu ihe ọzọ ọsọ ekwuchebe? Kedu ihe ọzọ ị na-ese? Ị na-esekwu kolos. Arọ ole ka ị dị? 12 years. Ngwa gị nwa? Okay. Very good. Ị na-ama gị? Ị na-esolo kolos. Kedu afa gị? Ebe. Jee ori ka o jee bute rice. Ị na-ese anwụrụ SK, loud and colors. Gị nwakwanụ? Na-ene m anya? Ị na-ese anwụrụ na SK, na-ene anya ebe a. Ị na-ese anwụrụ na SK. Okay, gị nwakwanụ arọ ole ka ị dị? Nna amụrụ m ya. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke m ji bụrụ mmadụ.
Na mbụ ana m asị ndị ọrụ nchekwa bụ ndị jidere ha bụ ụmụaka ndị na-agba ha ajụjụ ọnụ, ana m asị unu daalụ n'ọlụ n'ihi ya bụ ọrụ nke unu na-arụ itinye anya n'ebe ụmụaka anyị nọ ma hụ na ndị na-ejehie ejehie n'ime ha na-akpọchietara ha azụ. Ihe mekwaranụ anyị ji wee mechie iru ha emechi na ya bụ ihe onyonyo bụ na dịka unu si wee hụ ha ka bụ ụmụaka na-etolite etolite. Ihe m malitere na-ajụ onwe m mgbe m kirichere ya bụ ihe onyonyo bụ ihe dị otu a ga-asị na o si na ịda aka nke dị n'ahụ ndị nne na nna nke ama dịka parental failure n'olu bekee, ka ọ bụ peer pressure mbụ mmekọrịta nke ụmụ ọgbọ ndị na-etolite etolite otu a. Unu ma na asị na mkpakọ ọjọọ na-emebi omume ọma, wee na-asị kedu ebe ihe a sitere, kedu ebe ụdị ihe a si wee bata n'aka ụmụaka na-etolite etolite na be anyị ugbu a. Otu ihe m ga-achọ ịrịọ unu bụ ndị ọrụ nchekwa bụ ka unu gbalịa hụ na ụmụaka ahụ kpọrọ unu gaa ebe ha na-anọ azụ ya bụ ọgwụ ike, maka na emere elu emere ala, unu jidegodi mmadụ narị makwanụ mmadụ puku, ma ndị na-ere ya bụ ọgwụ ike ka nọ, ihe na-eme ka ga na-eme. Nke dokwaranụ ma ewu nwe ọkụkọ anya bụ na ire ọgwụ ike megidere iwu obodo, mana nke kazi njọ nke m hụtaziri dịka arụrụ ala bụ onye na-ere ya bụ ọgwụ ike. Ụmụaka racha otu a, ha bịa ha na-anye gị ego, i were ọgwụ ike nye ha. O nweghịzi onye na-echebe echiche si ihe a ya na-erebe ụmụaka, kedu ihe ọ ga-emebi na ndụ ha, kedu ụzọ ọ ga-etinye ha, kedu maka ọdịnihu ha. Ihe onye ọbụla chọziri bụ ego. Ọ dịkwanụ njọ, ọ dịkwanụ njọ, ọ dị nnukwu njọ. Ma gị bụ nwata ka na-etolite etolite, ihe a ị na-ahụ abụghị ndụ. Gị nwa bụ nwata ka na-etolite etolite, ọ bụ na ụlọ akwụkwọ, ọ bụ na n'ogbe ebe unu bi, ebe ọbụla ndị enyi gị asị gị sere etu, gị maranụ ka o si adị na ọ bụ isere etu ya ị mara na ịbụzi nwoke. Nwanne m gbakwa ọsọ, asị gịnị ripụ ọsọ. Maka gịnị? Ọ bụghị otu aka ilu si ada na ntị ka o si atọ n'ọnụ. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nlecha anyị si eme ya, deere ebumnuche gị, etisue hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu. Kedu ihe onye ị na-eche na a ga-ata ụta na ya bụ ajọ ụzọ nke ụmụaka tinyerela ụkwụ na ya? Ị na-eche na ọ bụ ndị nne na nna ka ị na-eche na ọ bụ ndị na-ere ya bụ ọgwụ ike n'obodo ka a ga-ata ụta? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebụrụ anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram na ahụhụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka ya bụ ozi rukwuru ụmụnna anyị niile bụ ụmụafọ Igbo, karịsịa ndị nne na nna ndị nwere ụmụaka dị otu a, ka onye ọbụla gbado ụmụ ya anya ma marakwanụ na ụfọdụ ụmụaka ndị na-etopụta n'ọgbọ a achịrịla ụkwụ chịba n'ebe dị njọ. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.